kama ọ dị mkpa n'ihi ejerịrị ịkpụrụ ofu onye ụna adị ịbụọ maọbụ ịtọ na-eje iwezeela onwe gị. Onye ma na ya na-aṅụ ka mmanya na mmanya dị ya na mkpa na-achọ ịgbanarị ọnwụnwa ọfụ bịa palọ ya si ụzọ ọzọ gafee, mana a sị na ya da alazi na ya chọrọ ịkwụsị ịla mmanya ọbanya na bịa palọ sị ka ya ṅụọ fanta. Olu ebe afọ o si na fanta nwa obere stout na nke afọ enwere ife o mere, o si na obere stout banye na star, osizie na ya ife na ebe na-eme gịnị ebidokwa na ebe. Mana ọ bụrụ na ọ chọrọ ịgbara ọnwụnwa ọsọ ọ gbaalụ bịa palọ ọsọ, ọ ma edebekwudo mmanya nwa na biya, ịma na ọ dị nkwadebe ịgbara ọnwụnwa ọsọ. Ụmụ ife ndị a nwere ike anyị na-enejeli anya ka obere ife obere ife, mana ọ wụsị na obere ife afọ ka mmadụ ji alafe onwe ya wee banye na nnukwu ife. Ọ bụ na anyị emere ya ọ ya afịa anyị arụ, mana ọ bụ na anyị ewere ụmụ obere ife afọ na-ahazi ndụ anyị, anyị afụ na ife chara adanye n'anya ya. Ọ ya mere onye afọ o nwere ike n'ifugo n'ihi na-eri nri n'ụdị nke ndị dọkịta si gị na anya erizikwa na anụ ewu maọbụ anụ efi, ịhaziela ya nwere ọfụma na depụta ụdị ife ị chọrọ iri na gwa onye na-esiri gị nri emekwa na nke emekwa na nka. Mana ọ bụrụ ọbụ na-esicha ya etu afọ etinyere anụ efe ka ịrapụzie ka ịlacha ofe ma ịrapụ nke ọzọ, oge ịlachabara ofe isi na ịlacha ofe fọlọrọ bụ ofu mkpụrụ anụ ọnya ya eme ife nwa isi ebe afọ kpalụ na-eje. Ya bụ ịhazi ndụ anyị ọmaka. Nke ọzọ bụ ikwuasị na ebe m na-eje odo anya n'ọbụ ife aka ịchọrọ isoro ụzọ esi eje ebe afọ, soro ife afọ ị na-achọ na-eme ya. Mana ọ bụ na ọ bụ nke dapụta ịfụ na ife ya na-adapụta oge ụfọdụ ya bụ ife iburu oge n'uche chaa chaa, isi na ya danye n'ọnwụnwa. Onwekwa ọnwụnwa ịya asị na ịkarịgo, nye enwekwu n'oge ịya asị na ịkarịgo na nwa ife nke a ya emetụta gị, maka na o ya emetụta gị n'ife ọbụla na ebe ọbụla, maka na ada akarị ọnwụnwa akarị. Ave Maria. Ndị be anyị anụchara ya n'ọnụ nna ukwu Mosaya, ntị m akara nke ụnụ lọta na ihe o nyere isiokwu ihe anyị tụlere bụ ụzọ ọ ga-enyere anyị aka isi wee gbanahụ ọnwụnwa. Ọ dị ka ọtụtụ ụmụnne anyị ka anyị ma na-enwe ndị nwere ajụjụ ha ga-ajụ gbasara ya bụ okwu, ọmarịcha okwu a gwara anyị n'ụbọchị taa, ka anyị gee na ha ntị. Mosaya ekele maka ihe ị gwachara anyị, mana enwere ihe m so ka m jụọ dị ka omume dị iche iche a na-emegasị. Enwere ndị si na agbụrụ oshi pụta, nwere ike na-ejidoghị mmadụ ise ịbụọ n'ime ha abụ na agbụrụ ha nna ha na-ezu oshi, mmadụ ịbụọ na ụmụaka ọ mụrụ ise ahụ ọ mụrụ wee na-ezu oshi. Enwekwa ndị ga-abụrụ ịbịa na be ha, ha bụrụ agbụrụ ajiri oke akpịrị mara ihe ọbụla ha hụrụ ọ ga na-ahụ ha n'ụgbọ ebute nri mmanya ihe niile ha jupụta na a ga-enye ya ga-enye, mana ihe a ha nwere dọbụrụ na be ya. So ndị dị otu ha na ọtụtụ omume dị iche iche ndị mmadụ na-emegasị, ile anya ọ wụrụ ihe nne ya mere ma ọ bụ nna ya mere. Ndị dị otu ahụ ele ọdị ihe nwere ike ịgwa ha ka ha nwee ike ịghọta na ihe a chi na ọbara belụsọ ekpere nwere ike inyere ha aka. Thank you. Ave Maria. Ana m ekenekwa gị Ozida maka na ịjụchara ya bụ ajụjụ tụnyekwara ya aka n'ofu ife dị mkpa. Anyị bụ mmadụ ka Chineke si kee anyị nwere ife dịgasị iche iche bụ onyinye o nyere anyị. Oge ụfọdụ ọ dị anyị ka nke ọgbagọrọ agbagọ, ọ dị ya ka nke ochere iru ebe a, nke ọzọ echi iru ebe ọzọ. Ha ncha dịgbado na-arụ anyị bụrụ ife Chineke nyere anyị ka anyị ji wee pụta ọfụma ọfụma wee mara ndị anyị bụ. Onye soro ogologo
chọọ iweta ife n'elu ọrụ na ya ka ị na ome gịnị o were ya nsogbu adọrọ. Onye dị mkpụmkpụ o nwere ike iweta ife dị n'elu? O nwere ike o bulu oche eme gịnị gbakwasa n'elu ya ọrịgoro aka ya eme gịnị aka ya eru ya. O nwere obere nwata bịara ofu oge nwata ọ ife dị ka arụ ịbụọ ka ọ dị mana ọ na-agbachakachakachakakarị nne. Mama ya kpọrọ ya bịa na nke m ofu obe papa ya ji nọrọ ebe ọzọ na-eti onye kata nsogbu wee sị ya dị mma jee chụtara m ife dị n'elu ebe ni nwa obere nwa ma o doro m anya na aka ya ma elu na ya asị ka o wee na-eme nke a ka anyị kpaa nkịta ife anyị bịara o kwụzi ozugbo ọ kwara ofu storo kwaga ebe a fụrigo n'elu ya dotuo ya wepụta ajakwarị ya aka uche ya bụ onyinye ọbụla Chukwu nyere gị na-etu ọdịna. Ọ bụrụ na ịghọta ya ọfụma ị ga-eji eme ife ziri ezi Chineke chọrọ ka ị mee. Isi na onye abụ onye nọ n'agbụrụ ori anyị ma na ori bụ ife ọjọọ. Onye afọ nọ na ya amata na ọ bụ ife ọjọọ. Ife ọ ya eme bụ ọ hazie onwe ya maka na ya bụ ife afọ mere o ji ezu ori nyekwuru ya ohere ime ife ama na-ejideti ọsịsọ. O jiri nke afọ mepụta ezigbo ife chọọ onwe ya nche. Ife ịzala ọbụ belụsọ ma ekpere amaka o ya ejikwa ekpere wee si ya mana ozuro a na-amụ ya amụ. Ịmụ ya afọ abụ na ma nne ma nna ga-enyere ya aka ka o wee mmalụ na ife mmadụ abụrụ nke ya nwa na ife nwa bụ mmadụ nwe ya na ị nwere ike iwere ya ma ọ bụrụ na onye nwe ya asị gị welu. Ka mma atụ o nwere ofu onye bụ prịnsịpal na kọleji mụ na ya dị mmadụ nne o wee na-akọrọ m ife melụ n'ofu oge na-achọ rapa ofu nwata akwụkwọ fa na dormitory afụrụ ya ewee chọdide ya bara apa chọdide ya jezie ka ekpoghaba ife onye ọbụla wee chọpụta ya na akwa ofu onye nwata afọ kweta na onye aja echere ya o wee daa akwụkwọ ka o je kpọta nne ya na nne ya. Nne ya na nna ya wee bịa na-aba na nwafa ada ezu ori na o nwere ife niile na befa nka prịnsịpal wee were nwayọọ jụọ ya sị ya unu nwee friji na be unu ọsịa friji dị ebe afọ ọ dị na palọ mmanya juru ya ife ọbụla fa chọrọ feje were ọsịa tupu o were ya ọ na-anata gị ọda ka ife ọ na-ana ọda na ọ dị ebe afọ onye ọbụla ka ọbụla gụrụ onye ọbụla were na o juru eju. Prịnsịpal wee sị ya ọ bụ nke nwa m gosiri nwa gị izu ori na ọ bụrụ na ịnasa ya iji were mmanya na friji ịnata ọda ọmụta ka esi anata ụda wee were ife onye ọzọ mana ịgwara ya ọ pụtakwa ebe afọ fụ ebe rapa dị chọrọ jekwa were ya ka o si ewere mmanya na friji gị nọọ nke nwa ịzụrụ nwa gị ọfụma. Ụdị mmadụ ị na-ekwu ife a nne na nna ga-azụ ya ọfụma famụta na iwere ife onye ọzọ na-agwaghị onye afọ n'obu ori famụta ya fa ya aghapụ izu ori. Ave Maria. Ave Maria. lota na enweghị onye ga-agbanahụ ọnwụnwa. Dị nwere anyị Jesu Kristi agbanahụ ọnwụnwa. So na mụ na gị na-abanye agaghị agbanahụ ọnwụnwa. Anyị ga-agbanahụ ya site na inye amara Chineke ka anyị nwee ike gbanahụ ọnwụnwa na mmechi. Lota na ndị unu n'ụlọ ha bụ ndị Marian Radio Television Council nke Ọnịcha, Ọka na Nnewi. Lotakwa na ndị mere anyị ji apụta n'abalị a ndị St. Thomas Aquinas Parish Ọka. Ana m ayọkwazi nna anyị okwu Mọsa na onye duru anyị onye gwara anyị okwu ka o du anyị n'ekpere anyị ji apụ n'abalị a. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. O Chineke nna anyị pụrụ ife niile anyị ekele gị maka nnọkọ anyị nke ụbọchị tata biko ka ị na-edu anyị na-agbazili anyị nyere anyị aka ka anyị wepụ ọnwụnwa niile ga-emebili anyị na ndụ site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụlọ
ka Chukwu ji ike niile gọzie ụnụ nna na nwa na mmụọ nsọ. Amen. Ave Maria.